Emeka. Papa. Papa elotala. Emeka. Emi nwa m nwoke. Papa no. Ụmụ akwụkwọ. Ụna agụ. Onye ya ga-eme. Na-ede kasị ka kọmputa. Ya pịtụpụ ego gị. Gwe mba. Obi atọka m nnọọ. Ka ihe na-emede emesef. Papa. Ịma nke awụ ya na-akpọ ya. A na-akụzi anyị asụ oyibo. Okay, assignment. Okay, ị na-eme assignment gị. Okay, mba ọ dịkwa mma. Papa nọ dị n'ọdụ. Papa nọ dị ọdụ. Okay, ngwa na Emeka. Adị m chọrọ enye m nsogbu o. Mba, enye m nsogbu. Enye ọkwa nsogbu. Atọ, papa. Ọkụ ma ndị baka. Papa, asị na ndị baka na-eme n'isi asị na. Onye anyị na-akọ. Onye m na-agụ. Bọọlụ a na-aba m n'isi eziokwu. Ana m ele bọọlụ, ọgụ a na-ebu bọọlụ n'isi. Ma ndị Baka, ma ndị Barcelona, ma ndị Arsenal, ma ndị ị na-ele bọọlụ ma ị mara ndị Baka ma ndị Barcelona efolo gị. Ngị wụ nwa. Papa. Ka ihe si na-eyi na-ederi ede. Papa m deganụ. Papa enyekwara anyị assignment na mathematics o. Mathematics? Enwere ihe. Mathematics bụ n'obele ife dị ọga ka na-ekpu mmiri n'ọnụ na-ekwu. Papa ma mathematics. Emeka. Papa ma math. Papa gị bụ mathematician. Papa Emeka. Mgbe m nọ school. Gịnị dị? Isi m na-adasị. Ngwanụ papa. Mgbe ahụ m nọ secondary school mgbe m nọ onye a na-akpọ SS1. Ọ bụ nwa bụ onye nke mbụ n'ụlọ akwụkwọ niile. Ihe na-alụka na math nlopịa. Ngwanụ papa. Esi na anyị chọọ y. Edogo anyị 5x minus y is equal to 2. Find y. Na anyị chọrọ ebe y dị. 5x minus 2. Nweta ka nlegodi ya ka nle ya ọfụma. Ị mara mgbe m nọ school Emeka, ifu ka m si ede ka m sa akụsa mathematics. Ihe m na-ede na mathematics ndegide ndị ticha ya si ọgịnịdị. Ọgịnịdị. Papa denu nke a, dera m nke a biko. 5x minus y equal to 2. Find y. Y bụ n'ihe ahụ. Ihe ahụ achọrọ ịkụgasị n'uche. Ihe ghọtara. Ọ ka akụgasị abụ uche. Papa ihe chọrọ ịgwa m now 5x minus y equal to 2. Na y ka na-asị gị nenu y ebe nụ. Papa! Ama m mathematics na-ekwu m akwụkwọ m. Ama m ịma mathematics. Asụm ihe. Papa ka esi na ịkara. Ụmụdị anị mkpọkọrọ ukwu primary school ka m gara. Cheka ngwa gị. Mgbe ahụ nọ school nna apịasị ya ndegide. Ozugo baba iwu isi gbara ịbọ. Mụa isi gbara m ga-egbu gị taa. Egbu mmadụ. Mụa